Welcome to my Igbo class. Aha m bụ Chinasa. Today we are going to learn numbers 0 to 20 in Igbo. Ọnụ ọgụgụ, ọnụ ọgụgụ. Efu, efu. Otu, otu. Abụọ, abụọ. Atọ, atọ. Anọ, anọ. Ise, ise. Isii, isii. Asaa, asaa. Asatọ, asatọ. Itoolu, itoolu. Iri, iri. Iri na otu, iri na otu. Iri na abụọ, iri na abụọ. Iri na atọ, iri na atọ. Iri na anọ, iri na anọ. Iri na ise, iri na ise. Iri na isii, iri na isii. Iri na asaa, iri na asaa. Iri na asatọ, iri na asatọ. Iri na itoolu, iri na itoolu. Iri abụọ, iri abụọ. Practice time. Let's count in Igbo. We are going to be counting the objects. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ. Otu, abụọ, atọ, anọ, ise, isii. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ. Otu, abụọ, atọ. Otu, abụọ, atọ, anọ, ise. Okay, you can pause the video and count this one. Otu, abụọ, atọ, anọ, ise, isii. You can also pause the video and count. Iri, well done. Pause the video again and count. Otu, abụọ, atọ. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ. Otu, abụọ, atọ, anọ, ise, isii. Mere nke ọma, kụọrọ onwe gị aka. Ka emesịa.